Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị bụ restitution and symbolic redemption. Restitution and symbolic redemption. Iwechiga ihe dị ka ọ dị na ọnọdụ mbụ. Ya na ntaramahụhụ a na-enweta eji akwụ ụgwọ eji mana mmadụ mana mmụọ. Enwere ihe a na-akpọ symbolic redemption. Symbolic redemption is when ị mejọrọ mmụọ ma ọ mejọọ mmadụ, e wee na-agbawa ụgwọ na mmụọ wee kwubie na ị ga-ata afụfụ maka ihe na ịdara iwu dị etu a na mmụọ ikpe mara gị. I wee yọba ụmụ mmụọ sị ya biko na ọ asịkwa adịghị na o nwere onye mmejọ na mma akwụ ya ugboro one ma one, tinyere ya mmachi. Ị nụrụ ka nwaanyị nwoke onye ọnụ ụtụ Zakayọs ji wee sị Jizọs na ọnwa onye ya megbu na biznes na ya ga-enye onye anwa ya bụ ego mmaji kwuru mmaji as restitution. So restitution bụ imezi ihe mebiri emebi mgbe iwechighara ihe n'ọnọdụ mbụ ya. Na enwere ike iwechighazie ya etu anwa amatazighị afụfụ etu kwesịrị ịta gị maka na ịkọmitiri mana na-eyọgo mgbaghara wee wechigha ihe n'ọnọdụ mbụ ya. Enwere ike nyezi obere afụfụ. Ọ dị ka onye na-ezu ori ewee na nsụọ. Ọ bụrụ na izuo ori gị bịa confess ya na wechighata ihe iwelu na a ga-agbaghara gị, i nwere ike iwechighata ya enyeghị obere punishment mana ọ madịzi ka nke onye jụrụ ajụ na ọ ma eweta ya. Ihe ndị a ka anyị edeba anya ka efu ya. Symbolic redemption bụ mgbe ị dara iwu na mmụọ o wee bụrụ na ekwesịrị ibepụ ụkwụ mana maka ihi na ịyọgọ mgbaghara chigharịa ma chigharịa ewee mezie oke na ihe ga-emegụ n'ụkwụ ọbara apụọ n'ụkwụ mana ọma abụzi ihe ga-agbara ntị ibe gị ụkwụ. A na-akpọ ya symbolic redemption, na-ejirigo obere ihe wee kwụọ ụgwọ nnapụta ewee napụta gị n'ọnọdụ dị njọ. Ihe ndị a ka anyị ga-eneba anya mana before we dive into today's lecture, important announcement. Ọ bụrụ na ị bụ child of the temple, remember festival live September 15. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate reading ya. Yes, annual festival and New Year festival. Whether me n'obodo oyibo me nọ Nigeria, whether me ya abịa ma ọ na ya abịa, chat ya m na WhatsApp maka ihe nkwado ya, gwa ihe kwesịrị ime eji wee kwado ya bụ aja saraka anyị na-eme annually. Ke bụ anyị na month of August, our monthly ritual is still ongoing. You can join anywhere you are. Distance is never a barrier. Isi ụtụtụ ejego na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela all over the world. Friends of the temple, children of the temple, members of Ordinary Evangelical Mission and consecrated group. Etu aka esi eme. If all the three prayer requests I get even altar, then you make token donation to account number. The church am na WhatsApp, but one other things we need for you in order to book you. My WhatsApp number remains 0805-7837672. Now let's proceed. Gịnị ka na-ekwu maka ya? Ihe na-ekwu maka ya bụ uru ọ bara na ị ga-eme ihe a na-akpọ restitution ka ị wee nwee ike pass ya through symbolic redemption. That is the only way out. Let me tell you the truth, akụrụ mmiri. Whenever you brought distortion in creation, ị ga-atagịrị afọ ya mana ndụ ma ọ bụ n'ọnwụ, na ndụ a ma ọ bụ na ndụ ọzọ. O nwere ihe a na-akpọ symbolic redemption. Ịma na ọ na-agwọ onye anacha ma apaya ya n'ọkwa eziokwu. Yes, ihe ọbụla ị kọmitiri wee mee ihe a na-akpọ distortion in chains of ordinance in natural forces, the way ihe kwesịrị isi na-aga, i wee commit a dastardly act, a commit go, ị ga-anatarịrị ụgwọ ọrịa.
Chukwu okike pụrụ ime ihe niile. Ndị mmadụ che na Chukwu so God of mercy. Ọ bụ Chukwu okike pụrụ ime ihe niile, chi nke ebere na ikpe nkwụmọtọ. Ikpe nkwụmọtọ bụ na onye ọbụla kọmitiri ihe ọbụla gbaalụ, onye ọbụla mere mmehie ga-atarịrị ụgwọ ahụfụ ihe mmehie o mere. Ịghọtara ya? Mana ọ bụrụ na n'imehiere, kweta n'imehiere, agbaghara gị, ọ nọ ka onye wundu melụ, wundu ahụ ilie, mana apụ ya aka dị. Apụ ya abụrụ skes dị ebe ahụ. Yes, a ga-azụ onwe, mana onwe ya dịka esiri n'ọkụ. A ga-epurify gị. Those things anwa bụ trace of iniquities must be cleansed. So enwere ihe sienu, enwere na skuul, onwere ihe ọ ya abụ ịkọmiti ya, enwere ike ọnwụ na-apịa ndị ọzọ 12 enwere ka ebe na nke asị na-apịa ndị 2 latches. Ịghọtara ya? For aiding ndị mere ihe ọjọọ without exposing them. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ restitution and symbolic redemption. So symbolic redemption a bụ maka na ichegharịgo mekwuo confession ihe imelụ adịrọ mma, ị kwesịrị ka ije kwuo ụgwọ onye imejọrọ. Ya bụ ọ bụrụ na imejọ m ka ya bịa mgbaghara, ọ bụrụ fada, maka fada aghọtara the pains m pass through. Onye ahụ imejọrọ ka ị ga-eje yọọ mgbaghara, o si n'obi eme gịnị wee gbaghara gị. Ọ bụrụ na onye ahụ gbaghara gị, ị na-egbu oge. So you go back to restore, because when you broke the person's heart, enwere ihe a na-akpọ disconnection. Maka na etibi ezochie na ọ dị. Now you have to go and pacify that particular soul. If not, also ya bụgo ndị chụrụ aja enu chụọ aja na ihe emeriri, ihe enweriri. Ọgwụgworo ndị chụchara aja ụmụ mmụọ mechaa gbaghara gị for doing it for the first place. Ị ga-enwe ihe na-akpọ symbolic redemption. Onye abatara ejisi ndị mmadụ ya na-achụ aja. Ịchụ aja bụ onyere gị aka wee heal the wound. Mana symbolic redemption bụ ihe akpatara na o nwere ike ifugoro onye na-achụ aja na-eme ihe dị mma kịtazi, mana because of iniquity so committed in the past, ọ ga-enwe ihe a na-akpọ symbolic. Symbolic a nwere ike ịbụ ọ bụrụ na o nwere onye iji maatụ onye igbujipụrụ ụkwụ, enwere ike ime n'ụwa nke azi ịpụọ from nowhere, something sharp akọtụ aka gị n'ụkwụ, ọbara apụọ. Ihe kwesịrị ime gị igbujikwa ụkwụ etu isi gbuji mmadụ, mana maka ihe nọ symbolic redemption, ọbara apụrụ n'ụwụ, ewerugo wee kwụọ ụgwọ wee pacify ya na ọbara pụkwara gị n'ahụ. Because in the word of justice, a na-strike a balance. Yes, maka na ihe kwuru ihe akwụdebie. Ọ bụrụ na ịghọtara ihe na-eme na mmụọ, iche na forgiveness adịchara izi etu ị na-eche. Mgbe ịkpacha anya mejọọ mmadụ, iche na esi ọbara na-eme mma, ma ọ sachaa m dị ka akwa asacha agha ozugbo ya. You are just fooling yourself. It doesn't work that way. Gịnị ka m na-ekwu maka ya? Onye akpatara na ị ga-eji na-achụ aja, ike agwụkwana gị ka ị pacify ba, ka ị chegharịa ma chegharịa, so that when the punishment comes, you are no longer a new creature. The thing will no longer follow you the way it's supposed to fall. You got that? Ka anyị mara ya mara na enwere ihe a na-akpọ symbolic redemption, and ka anyị mara ya mara na restitution is a must. Because here, whenever you commit those evil, what I bring here about alterations, now the change of governance in the world of natural beings. So Maria, ịkpachakwana anya sị ka imejọ mmadụ ma ọ ka iwere aghọso mmadụ maka imecha ya agbacha egwu na nnukwu maka na mmụọ ma nke bụ eziokwu. Ka nkwụsị ebe anyị nwe ajụjụ na nkụzi ya ma ọ bụla ịchọ ka agbara ya family m, chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwem na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu Okike pụrụ ime niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị ọnụ.